Ehe, uhuruchi ọma, onye ọma na-ege anyị ntị. Anyị si unu nnọọ na nke tata n'oge nkwalite Igbo. Gị bụ onye na-ege anyị ntị, anyị si gị nnọọ rie nne. Anyị kene nwoke, kene nwanyị. Tata bụ ahịa Nkwọ. Iri abụọ na ise 2025. Onye gịnị ya nọ bụ nwanne nwoke bụ Maazị Chinwatakwaku Nwasiọma Mbala wee bịa ụwa. Anyị na-asị unu nnọọ dịka unu na-anọnyere anyị. Na mbụ anyị si ka anyị kene mmadụ niile nwere ike isonye anyị tata, n'ihi na ọ dịghịkwanụ ofele. Nke dịka ibe m na anyị na-ekene Osebụrụ ụwa maka na ọ debere anyị ndụ. Na-atụfughị oge unu, anyị na-echetakwa ụmụnne anyị ndị ihe mere, ụmụnne anyị ndị ihe dabidoro, ndị na-azụ ahịa na steeti Lagos na trade fair. Anyị nwetara ozi na onwe ndị akụrụ ihe ha. Ọ dịrịzi ihe niile abụkwanụ akụnụba mmadụ ka a na-emebi. O nwere onye ọ ga-abụrụ obi adị ya mma. Anyị na-asị ka ha die. N'afọ abụọ gara aga, 2023, ụdị ihe a mekwara na kezi ọkwa ọjọọ. Yes, Alaba International Market akụkwara ihe ndị mmadụ. Anyị na-asị biko onye ọ metụtara ya die. N'ezie, anyị mara na onwe ndị bili ego wee nọdụ ebe a wee lụọ all those edifices dị ebe a. Majorly anyị ma nọ ndị Igbo nwe afịa n'ebe a. Onwe ndị lekwa naanị obi ha. Nke na-aka ewute bụ o nwere onye nke mfu na-eti mkpu na-ebe akwa. Nwa bụ ya setụlụ ọfụ, o wee rent ya shop n'ebe a, trade fair. Na shop ya sokwa na ndị nke o metụta. Mana ọ ka anyị dibe, nke kasị nke na anyị na-ekene Chukwu na ndụ dị. Ọ bụrụ ka bụrụ ilu. Ọzọ dị ka ibie bụkwa na ọ na-abụ anyị na-ekwu, ụfọdụ ndị ara aghọtasị ihe niile na-asị ya ka o si so onye ama nna. Nke bụ eziokwu. Ụfọdụ ga na-asị kedu ihe ha ji wee jebe n'obodo a wee na-alụ ihe niile a, kedu ihe mere na ha ma nnata na be anyị lụọ ya. Na mbụ esogbukwa m na ndị na-ekwu ụdị ha, mana otu o si dị na nke ikpeazụ a, onye ọbụla na-eje n'ebe ọ dị ya karụ aga jụọ oyi, maọbụ na ihe ọ na-eme. Unu mana ihe niile nwere ebe ọ na-aka adaba. Onye ọbụla chọrọ ịzụ mechin pas kete mago nọ n'iwu ka ihe ejebe. Ndị na-azụ afịa akwa ọkachasị na main market Ọnịcha ka ị ga-anọ. Otu akwa ka ọ dị ndị nke nọ Lagos. O nwere ihe ọzọ ha fụrụ ha ji nọdụ ebe a. Insecurity akaligo na South East. O nwere onye anyị na-atụ ụta. Otu akwa ka ọ dị ụmụnne anyị ndị nọ ugwu Hausa. Ofu oyi nwoke ka ngwagide si ya kedu ihe mere na ịma nnata be nna gị, ọ nọ n'ugwu Hausa. Ihe niile ọ kọwa awatara m ya, mana o bu ngwongwo ya, ngwa afịa nata. Ọ nata, ọ nọrọ ọnwa na-abụ, ọ nachiekwa azụ. Maka gịnị? Ọ sị na ihe ọ na-afụ na South East na ọ bụrụ ihe ọ ga-emenwu. Ya bụ nwa amadi wee gbaa ọsọ. O nwerekwana onye anyị ga-atụ ụta. O nwere onye a na-emebi nke ọ na-atị ya ụtọ. Igbo mụrụ nze mmụọ ọzọ, a sị m unu nnọọ na nke tata n'oge nkwalite Igbo, dịka anyị na-eweta ka o si eme na be anyị nke ikpeazụ a. Biko unu ewekwa n'iwe. Amarọ m ma asị ka unu happy new month ka ọ bụ happy independent. Amamụ nke mma ekwu ka anyị yala ikote okwu, mana ka o si na-adị, anyị na-ekwu na-asị na ọnwa anụnwa na ọ ga-amala anyị ma ọnwa Ọktoba. Ihe anyị na-enwetara na ọnwa ndị nke ọzọ na anyị ga-enweta ya n'ọnwa. Igbo mụrụ nze mmụọ ọzọ ndị ọma,
nnọọnụ. Daalụnụ. Biko onye ọbụla na-esonye anyị nwere ike gwa anyị ebe isi wee na-esonye anyị. Ijisi ike ịgwana anyị afa gị, gwa anyị ebe isi wee na-esonye anyị. Nnọọ ndị ọma nji eme ọnụ, nnọọ n'ọzọ. Dịka anyị na-aga n'iru, ọ ga-amasị m ịkọwapụta ihe anyị ji maka ya wee gbagote tata. Bụ ihe kpatara alụmdi na nwunye na nke ikpeazụ a, alụmdi na nwunye, ihe kpatara na ọ na-agbasa ọsịsọ karịa nke anyị kwudoro, ọkachasị site n'ebe nne na nna anyị ha nọ, ndị anyị kwudoro nne na nna anyị ha. Alụmdi na nwunye nke tata anụ a, amarọ m ma ọ bụ otu a ka ọ dị na mbụ. Ihe anyị na-afụzi na nke tata, ọ kali omenala Igbo, anyị amarọ m otu a ka ọ dị. So anyị na-asị ka anyị tinye ọnụ na ya, ka anyị tapịa nye bụ ihe, ma ọ bụ na ịgbagote ka egwu anyị ebe isi. Uchenna Nwanna Caesar from Lagos, I sị gị nnọọ, nnukwu nna m ukwu, nnọọ ezigbo mmadụ. We're happy to have you here. Biko nwanne m nwoke Uchenna Nwanna, ọkwa unu esoro na ndị ihe ọlụ bekee metụtara na, kedu ihe m ga-akpọ na Lagos, ụlọ a na-etikpọsị ụlọ ahịa a na-etikpọ na trade fair, ọkwa unu esoro? Biko nwanne m, ya bụ ihe na-ewutekwa, ọ na-ewute m na ma ọ metụtara, maka na ihe niile abakọrọba mmadụ, mana otu si na-adị, anyị na-asị ndị ọ metụtara ka ha die. Na nke tata anyị na-agbapịa ọsọ. Ihe anyị na-ekwu maka ya bụ alụmdi na nwunye nke tata, otu o si adị, otu o si aga, na anyị aghọtarozi ka nya bụ ihe si aga. A sị na ihe na-abụ na-eyi ma ha nara abụ ofu, maka na o nwere ihe dị iche n'iru enwe na onogbo, ijele nakwa na-echenyi na-eyi, mana anyị malụ nke dị iche. Maka ndị be anyị na-ekwu na-asị na onye nọ n'ụlọ na Amadiọkpala ọkụkọ. Ndị be anyị nnọọnụ. Onye unu ya nọ bụ nwanne nwoke bụ Maazị Chinwata Kwaku. Dịka anyị na-aga n'iru, ọ bụrụkwa na ịgbagote ịgwa anyị onye anyị na ya nọ. Daalụ na ụmụnne m. O nwere tupu anyị ihe nsị ka nkọwa metụtụ aka ka ndị be anyị ghọta. Alụmdi na nwunye mgbe gboo, o nwere usoro eji esi ya, o nwere ihe ndị a na-emegasị tupu nwoke na nwaanyị ebiri. Ụbọchị buru gboo, otu nwoke anaghị anụ nwaanyị. Amarọ m ma ọ ka dị otu a tata. Tupu nwoke na nwaanyị ebiri dịka di na nwunye, o nwere imirikiti ihe ndị a na-emegasị. Nke izizi iji wee maatụ, o nwere ihe a na-akpọ ijelu ọgọ ọlụ. O nwere ihe a na-akpọ ijelu ọgọ ọlụ, nke nwoke na-akwado ịnụ nwaanyị, be ndị nke nwaanyị ọ ya ejelu ha ọlụ dịka omenala Igbo si wee dị. Ọlụ ọ na-eje abụrụ na o nwere onye nọ na be ndị nwunye ya ga-alụnwu ọlụ a, mana o nwere ihe na-esi n'ime enyopụta. Nke izizi ka ama ma ya bụ nwoke ọ dịkwa ike ọlụ. Nke ịbụa, ma ọ bụkwa onye ga-enwenwu ndidi nedo nwa ha nwaanyị anya. Nke ịtọ, na nya bụ onye, maka na mgbe gboo ihe eji mara ndị be anyị bụ ọlụ ugbo, ma nya bụ onye ma anya elukwala ya na ọ ya alụnwukwa nya bụ ọlụ. Ụfọdụ ndị dị alụlụ ana na bụ eji inye onye ahụ ubi ọ ya akọ ọlụ, enye ya ubi amara na ọ na-esi ike, na ihe na-emepụta na ya nwere ike ọ bụrụ ihe dị otu a, asị anya kọọ ihe nke ọzọ ka ama ma uche adịkwa ya. Ya bụ ihe eji ama ma anya elukwa mmadụ ana. Ọ bụ n'oge owuwe ihe ubi, a na-ene anya ka afọ ihe ndị ọ ga-ewepụta. O nwere ndị na-eme ya omenala Igbo sikwa n'ike. O nwere ndị na-eme ya ofu arọ, one farming season. Ị ya kọrọ ndị be nwunye gị nri, ibutere ya,
enene ka amalụ ma onwe ndị nke ị ga-ewe. Ọ ha nwa ga-eji aka ha nye gị sị gị na nke a jide. Otu a ka ọ dịkwa n'ebe nke nwaanyị nọ. Nwaanyị a na-akwado ịnụ anụ, ọ ga-ana soro nne onye chọrọ ịnụ ya, ma ọ bụ na nne ya ka nọ ndụ, ma ọ bụ ụmụnne ndị nwaanyị, o soro ha nọdụ izu one na ole dịka ọdịbendị. Ọdịbendị bụ ihe dị na bendị gọgọ, mana omenala bụ nke jikọdoro mmadụ niile ọnụ. Omenala jikọdoro Igbo niile ọnụ, mana ọdịbendị bụ ihe dị na, o nwere ike ọ bụ na ọ dị n'Enugu steeti, ọ dịrọ na Anambra, nwere ike ọ dị n'Abịa, ọ dịrọ n'Imo. Ọ nke a bụ ọdịbendị. Mana omenala ụbọchị gboo gboo, na nwaanyị a ga-eso nne die ma ọ bụ ụmụnne die, ma ọ bụ nwanne nne die, onye a ga-anụ ya, ya na ya nọdụ, ọmalụ ka omume ya dị, ọmalụ ma ọ makwa esi nri, ọ makwa enedo ụnọ anya. Unu mana nwaanyị ma ibie, ọ bụ na nwaanyị ga-emenwu ihe dị otu a, nwaanyị ibie amago. Mana nwoke nọdụ, ọsọgodi gị bụ nwoke, gị na ya nọ ofu mgbe arọ, ị nwere ike ma gafee na, mana ya na nwaanyị ibie nọdụ sọsọ ofu izu ụka nkịtị, ọ mara gị ihe ọ emenwu. Ihe ndị a niile bụ ihe a na-emesị n'omenala Igbo tupu anụọ nwaanyị ụbọchị gboo gboo. Ndị be anyị, ka o nwere onye ozi na-abata, ka anyị mara onye dị nke a dịka anyị na-aga n'iru. Ndị YouTube anọkọtakwuo maa m copyright, onye na-akpọkwa egwu nke a. Dịka anyị na-aga n'iru, na ya bụ nwaanyị ga-eso nne di ya nọdụ, ewee fụgasị ihe ndị a. Ọ bụrụ na oge a gaa, ndị be nke nwaanyị ga-enye ụmụnna ha ihe ha chọpụtara, ndị be nke nwoke enyekwa ụmụnna ha ihe ha chọpụtara, ewee tụlee n'ime ha na-abụ ha mara ma ihe ga-ekwe ha omume. Nke nwoke amara ma ihe ọ ga-emenwu, nke nwaanyị amarụ maọbụ ihe ọ ga-emenwu. Ya bụ alụmdi na nwunye ewee bido. Nke izizi dị ka ibe, o nwere ihe ndị Igbo na-akpọ ibu mmanya. Anyị ebugodo ụzọ jee kwụọ aka. Anyị ebugodo ụzọ jee kwụọ aka na be nke nwaanyị dịka omenala dị, wee gwa ha na o nwekwana ihe dị na be ha na-amasị ya. Ewee tụlee, ajụọ nke nwaanyị ma ọ dị ya mma. Ọ bụ na ọ dị ya mma, amalụ akwadobe, egbunye ọnụ, agwa ụmụnna akwadote, onye ọbụla ewelu nke o ji wee bịa. Maka mgbe gboo, ụmụnna ga-akwado, onye nke eweta nke a, onye nke eweta nke a, onye asị na o ya eji ofu ite ochi wee kwado ya na-eme. Ite ochi, o nwere ihe ndị gboo ji agba mmanya. Ite ochi eji agba mmanya, ọ na-ebu ibu, ndị ọbụla mara ya mara ya. Ụfọdụ asị na ha ga-eweta ọjị, onye nke asị na ya akpụta ewu, onye nke ọzọ asị na ọ eweta ihe dị otu a, ihe dị otu a. Ọ ya bụ omenala Igbo. Ụmụnna eduje onye a, eji si na ọ bụrụ ofu onye na-anụ nwaanyị, na ofu onye na-anụ nwaanyị abụrọ na ofu onye na-anụ nwaanyị, na ọ bụrụ ofu onye na-anụ nwaanyị. Ihe ọ pụtara abụrụ nnọọ maka na ụmụnna so wee jee. Ihe ọ na-egosi bụ na onye ọbụla nwere nke o weta, onye eweta, onye eweta, onye eweta, ewee duje gị nwa bụ nwoke, iwee jee nụọ nwaanyị. Kpatara o ji bụrụ na mgbe ọbụla imegide wee sị na ị na-azị anụ na ịnụsigo, ụmụnna a ga-esokwa gị wee jee. Mgbe a kụsịrị aka, ewee kwado ije mee ego nke nwaanyị. O nwere ndị Igbo na-akpọ ibu mmanya. Ebuo nke izizi, buo nke ịbụa, dịka ọdịbendị si wee dị. O nwere ndị na-abụ nke ịbụọ, bụ na-ebuzugo. O nwere ndị na-eburu ịtọ, ọ bụ na-ebuzugo mmanya. Ewee kanyazie ọnụ, mgbọsị a eje wee mezuo ihe niile ka o si wee dị, wee duru nwunye ha wee naba. N'ime oge a na-emesị ya, a na-eji amatasị na nke a bụkwa nke a, na nke a bụkwa nke a. Oge a na-ejekwa ajụ ese. Omenala Igbo,
ndị ụwa ọzọ mma bụkwa n'onye Igbo. Oge a ka a na-eji ajụ ese n'ezinụlọ nke nwaanyị a na-anụkwanụ na nwa na-esiri ndị be ha ike, na-anụkwanụ na ndị be ha na-anụ oke ọgụ, na ha na-eti di ha ihe, na nke nwaanyị na nne na nna ebiro. Ụmụ ya gasị ka a na-enegasị anya tupu a baa n'alụmdi na nwunye ha. Ọ dị nke nwoke mma, ọ dị nke nwaanyị mma. Onyekwanụ ka ụmụnna bụ ha gawa n'iru. Ọ mgbe a tupu ebuzuo mmanya wee ji mege ajụsịgo ese ihe niile a, ewee malụ ma ihe ga-ekwe ha. Amalụ ma nke nwoke o nwere ọya ọ na-aya, ma nke nwaanyị o nwere ọya ọ na-aya. Ndị gboo amara ihe bụ genotype, amara ihe bụ blood group, mana ọ na-alụlụ ha ọlụ. Ọ na-alụlụ ha ọlụ. Mana tata anyị nwa na-ekwu na anyị bụ ndị ọgbara ọfụ, anyị mesịa ma genotype ma blood group ma ihe niile a, emesịa nsogbu ihe na-ada a na-ada. Nya ka anyị si ka obere ya otu a ka anyị si eche ibido ya, ka m tụpenye anyị azụ ka anyị ghọta otu alụmdi na nwunye si adị mgbe gboo. Ọ bụrụkwa na o nwee onye kasị wee dị mma mgbe gboo, na nwoke adịrọ njọ na nwaanyị adịrọ njọ, mana o nwere ihe dị iche na ndị gboo a. O nwere ihe dị iche anyị na ha. Ọ bụrụ na unu na-anya, ndị gboo ofu nwoke nwere ike ịnụta nwaanyị ịnọ, ha na-ebiri bie n'udo. Mana nke ikpeazụ a, nwoke na-anụta ofu a nwee ike ọ na-awụ ya isi. N'ime na ọ na-awụ ya isi a, nwekwara n'ike ọ bụrụ nwaanyị ka o si n'aka, nwee ike ọ bụrụ na nwoke ka o si n'aka. Maka na onye ọbụla i mere ihe ya enwelili otu ọ ga-esi wee kwụọ gị ụgwọ. Nke bụ nwoke ime nwaanyị, ọ ya akwụ gị ụgwọ, kwụzịa gị ụgwọ, esi na ya bụ nwaanyị na o siri ike, ka ọ dị na nwoke ka ọ dị na nwaanyị. Ndị gboo na-ebi. Amara m ihe kpatazi na nke ikpeazụ na anyị anara ebinwu imirikiti. Ọ bụrụ onwe ndị na-ebinwu, ọ ihe anyị lụtụrụ aka ka anyị na-ene anya malụ ma gboo nke ikpeazụ a aka na-emezukwa ihe niile a tupu aba alụmdi na nwunye. Onye ka anyị na-ekene? Emmanuel, anyị na-asị gị nnọọ rie nne. Dịka ị na-anọnyere anyị n'ụbọchị nke tata, gwa anyị ebe isi anọnyere anyị na nke tata. Gwa anyị ebe isi anọnyere anyị. Dịka anyị na-aga n'iru, biko ọ bụkwa na onwe onye chọrọ ikwu okwu dịka anyị si eme ya na mbụ, o nwere link ọ ga-abụ ide anyị ozi, anyị si n'ime ya kpọgote gị, ịgbagote bịa kwuo okwu. Dịka anyị na-aga n'iru, ụmụnne m, mmadụ ewekwa n'iwe. O nwere ndị na-achọ ka ha gbagote, mana netwọk na-enye nsogbu. Na nke ikpeazụ, anyị amara ma ọ ka dịzikwa otu a. Biko ọ bụrụ na ị nara anụ olu m, gwa m ka m wee nte onu, maka na anyị amara ndị na-akpọ egwu a. Ofu copyright YouTube amakwuo m copyright. O wee bụrụ ka bụrụ inu, mmiri na-enyelụ ncha aka ọ na-agbọ. Oke na ọlụ anyị bụ na anyị ga na-agwa unu, anyị ga na-ekwu otu ọbụla o si wee dị, anyị tie ya na mkpu. Anyị tie ya na mkpu, ndị mmadụ enwe ike wee sonye anyị. Ndị mmadụ enwe ike wee sonye anyị. Nnọọ Nnaemeka Ugwu, kedu ebe isi? Nnaemeka Ugwu, gwa anyị ebe isi anọnyere anyị na nke tata. Na Maazị Chinwatakwaku.
Dịka anyị na-aga n'iru, Nwaada Chibụọgụ, anyị na-asị gị nnọọ na nke tata. Nnọọ na nke tata. O wee bụrụ ka bụrụ inu, dịka anyị na-aga n'iru, anyị afụgo ụmụ ihe ndị a dịka ọ na-abụ ọgbata uhie na alụmdi na nwunye nke ikpeazụ a. Ebe ọ na-aka ewute m bụ na imirikiti ndị, o nwere ihe oyibo na-akpọ courtship. Imirikiti ndị anaghịzi anọ na ya bụ courtship tupu ha amaba alụmdi na nwunye. Efukwa na mmadụ, na onye a bụkwa na onye, na ọ masịrị m ji na-abịa ga-esi agba nwa nnụnụ nne efe. Obere oge ọkpọtụọ. Maka gịnị? Gị na onye a unu anọrọ mata onwe unu, mara ihe ndị na-amasị ya na ihe ndị nara amasị ya. Ị mara ihe ndị na-amasị ya na ihe ndị na-adịghị amasị ya, mana obere oge o gosibe onwe ya, mgbe arụ agbakasịba gị. Mana ọzọkwa na-agwa ndị mmadụ bụ adịkwa ama ama. Onwekwe nna sị ya nọgide na alụmdi na nwunye ọbụla tọdozi ya n'onu, maka nọ ndụ bụ isi. Ndị be anyị na-agwa ya n'afa sị nọ ndụ bụ isi. Ihe ọbụla ị na-eme n'ụwa nọ ndụ bụ isi. Ụfọdụ na-asị ebe ọ bụ na ọ mụtago nwa ka ọnọdụ. Ọkwa nke a bụ nke jọnarịsị udene ma sigbuo nkakwụ. Ọ ndụ bụ isi. Burugodo ụzọ zọọ isi onwe gị, maka na azọta a na-ewe zọta ute. Ntị adịkwa. Ọ bụrụ ụka bụrụ inu, maka na ewu isi kata ma isie ga-ekpu anwụrụ ka ọ sọgbuo ya na dinta. O wee bụrụ ka bụrụ inu na nke na-emezi tata na be anyị. Mmadụ ga-esi mgbago nata Krismas ọsịsị chọọrọ ya nwaanyị, chọọrọ m nwaanyị. Gị na onye a nọdụ sọsọ ofu ọnwa, gị na onye a mata unu etinyego alụmdi na nwunye. Nne na nna unu sokwa eme ihe a. Amara m ụfọdụ a na-azụkwa agwa ụmụ ha okwu. Mmadụ ga-anọ na mba arọkwulu arọ, ịma nnata mara ihe na-eme na be nna gị. Ebe ọ nọ kụziri ka njọ bụ na ụfọdụ na-ejekwuzi egobi ụmụnna, edulu ha wee jee nụọ nwaanyị, gote okpu mmekpube fa n'isi. Alụ a ga-akpụ akpụ n'ala Igbo karịkwanụ. Anyị agwakwana onye a na-ekwu na alụ a akpụ akpụ karị, nwa mkpi ya na-esogheri nne ya n'ike. Mana ma nji mgbagbu ghara ọgụ, anyị na-anwa ka ike kwere anyị. Anyị ga na-ekwusie ike. Omenala Igbo ga-adị lelelelele. Ala Igbo ga-adị mma. Onye ọ na-adịrọ mma, onye na-ekweterọ ya ma ya n'azụ, nataba n'ụlọ ka anyị na-afụ ya na-eme. Ihe ọzọ na-eso ewute bụ na ụfọdụ ndị na-eje amaba na alụmdi na nwunye a, na ndị ọgbọ m anụsigo di, ndị ọgbọ m anụsigo nwunye, ka nje na adịka ibe na-agwụ akwa. Iluzo na oke soro ngwele ma mmiri, na mgbe ọ ya akọ ngwele, oyi a na-atụ oke. Na onye a je na-abụrọ na ị ga-eje, digo nkwadobe, ịkwadoko na ị ga-eje. Ọ bụrụ onye chọọ, a na-etolu etolu. A na-etolu alụmdi na nwunye etolu. Ọ bụrụ ito ogologo, ma ọ bụrụ na ị nweghị ego, ma ọ bụrụ na ịgbago afọ ọnụ, ma ọ bụrụ na ịkpọtago ala, bụ n'ilugo ka ị nụọ di ma ọ bụ ka ị nụọ nwunye. A na-akwado ya akwado. Onye ọ bụ gị na ya ịkwado. Igbo bụrụ nze m ọzọ, dịka anyị na-aga n'iru. Onye ọbụla na-esonye anyị kịta, chetakwa na ị nwere ike ịgbagote n'ikuku bịa kwuo okwu. Ị nwere ike ịgbagote n'ikuku bịa kwuo okwu. Ọ bụrụ na ị chọọ ka ị kwuo okwu, ka ịgbagote ka ụwa n'onu gị, dee m ozi na WhatsApp na nọmba m na mainline m nke ịma 07031016420. Anyị nye gị link, ịgbagote, ịbịa kwuo okwu ka ụwa n'onu gị. N'ụbọchị gara aga, ọ dị ka mkpụrụ ụbọchị na-abụọ gara aga ka obodo ụnyaahụ, ọ nwere ihe nke wutere m nke ukwuu. O wutere m, ọ gbawa m obi. Aka m na-ebe alịlị ya wee luo tata.
nya bụ alịlị. Ana m ebe akwa ime obi. Mana m ihe bụ na mmadụ na-ebe akwa ime obi. Nya bụ ihe o wuteka m. O wutelu m rinne. O wuteka m. Ihe a na-emezi nke ikpeazụ a sị na a na-alụ di na nwunye. Onye ahụ bụ gị na ya. Onye ahụ bụ gị na ya. Kedu ka unu si wee kwado? Kedu ka unu si kwado? Nsogbu adịrọ. Ya dịba. Anyị nọ. O nwere ofu oyi nwoke. Anyị nọ na-akpa nkata. Anyị wee kwute okwu. O nwere ofu oyi anyị nwoke kwa anyị na ya na-emekọ. Ọ nwụrụ anwụ. Ya bụ nwa amadi nwụrụ anwụ n'arọ a ka ọ nwụrụ. Nyanwa bụ so ofu nwa nwoke nne na nna ya ji. Ọ nụ nwunye. Mana ya bụ nwa amadi gbabiri n'ike wee nwụọ. Ihe a bụrụ ihe mwute dịrị mmadụ niile. A na-ebe akwa na ya bụ nwa amadi nwụrụ. Ndị be ha gbalịa enie ya. Maka na a sị na enyi ozu enye iwe na ọnụma. Mana ọka dị iwe na ọnụma a na-abawanye. Ewee nie obi wee nie nwa amadi a. Ma na enisiri nwa amadi a. Chineke. Chukwunna meelu ụwa ebele. Ma na enisiri nwa amadi a. O wee bụ na nwunye dị ime. N'ime na nwunye dị ime, a na-enwe aṅụrị. Maka na nwa amadi a bụ sọọsọ ya bụ nwa nwoke nne na nna ya ji. Nne na nna ya agbagotego. Ha agbagotego. Nne na nna elugo 60-70 years. Ndị a na-agwa gị ha. Wee nise nwa amadi a. Ọ bụ na nwunye dị ime wee na-enwe aṅụrị na nwunye dị ime. Ihe ọzọ anyị nọ bụ na nwunye digo wepụ nwa a. Nwaanyị di ya nwụrụ anwụ. Akakwasị di gị. Sọọsọ ya bụ nwa nwoke nne na nna ya ji. Okebe wee mee ọnwa na-abọ eji wee kwasịa ya. Achọpụta na ịdị ime. A na-enwe aṅụrị na enwekwa ya ga-anọchite ya bụ nwa amadi. Na ngwurube nke nyanwa na nke be nna ya. Nwaanyị eje wepụ nwa a. Ọ bịarọkwa ebe ahụ. Ọ bụrụ na o wepụ nwa a bụ ihe bụ isiokwu. Ya nke a o wutere m. A na-ekwu ka amalụ ka ya esi wee mee ya. Maazị JBM, anyị na-asị gị nnọọ. Mmiri enwe ilo. Anyị na-asị gị nnọọ. Nnukwu mmọnwụ na-achị. Mmiri enwe ilo. Anyị na-asị gị nnọọ. Aka na-ede software. Anyị na-asị gị nnọọ. Nnukwu mmadụ. Ọga m nnọọ sọ. Ị na-emetụkwa something. Ọ nwụ ya anyị na-ekwu JBM na mmiri na Caesar Uchenna nwanna. Dịka anyị na-aga n'iru na nwa amadi a ewee nisie ya. Sọọsọ ya bụ nwa nwoke nne na nna ya nwe. Ewee nisie ya. O mere ọnwa na-abịa eji nie ya. Chọpụta na nwunye dị ime. Anyị na-enwe aṅụrị. Ihe ọzọ anyị nọ bụ na o jigo wepụ nwa. A na-ekwu na o wepụ nwa. Nna nke nwoke. O nwere onye ọ ga-abụrụ. O nwere onye ntị ya na-eli nke ọjọọ. Ihe a wee wute nwoke a. O nwere onye ọ ga-ekpesalụ. O wee jekwulu nwunye nwa ya. Ọ bụrụkwa na ha zọsara ya kwuo. Ha rapụrụ ya ihe niile bụ ihe di ya nwe. O nwere ụdị ofu mkpụrụ nke a napụrụ ya. Ụmụnne di ya bụ ndị nwaanyị. Ha na-ekwu ya ka akwa. Nya tupu ha amadị arị na ọ dị ime. Ihe ama onye a na-ekwu ka akwa ka di enwusi. Tupu achọpụtazie ka na ọ dị ime. Jizie uche gị malụ onye nke a nwee ike ọ bụ na ya na-ekwunyezi ya milk n'ọnụ. Mana oge ihe a mesị oge ha chọpụta na o wepụ nwa. Ihe a wee wute nna die nwoke ka na-eri ụjụ nwa ya. Nwoke lugo 70 years and above. Wee jekwuru nwunye nwa ya wee sị ya na ọ bara uru na ya afụgo na n'ihe nke na nwa ya nwoke melụ mgbe ọ nọ ndụ. Na ọ bụrụ alụmdi na nwunye kunu nọ mgbe a. Na ọ bara uru. Gị yipụ akwa ụjụ a. Na ede akwa ozu nwa ya. Na ide eri ụjụ nwa ya. Na ọ bụrụ ụjụ ya ka ị na-eri. Gị yipụ akwa na ọ bara uru. Gị rapụ ihe a na-eme. Gaa wegbuzina onwe gị. Ọ n'ime nya bụ ije ka ha ji chọpụta
na ihe niile dị n'ụlọ ha na o lego ihe niile ha ji bili. Lee ma oche dị na palọ, lee ma TV, properties niile ha nwe ya na die, lee bupụ moto die, ATM dị bụ nyanwa ji wee jebe o wee bụ na o withdraw ego niile dị na akaụntụ nwoke a na-agwa gị ya. Ya wee wute nne ya, wutie nke ukwuu. Nna nke nwoke wee sị ya pụta n'ilo na ọ bara ulu, na ebe ọ bụ na nwa bịara ikwu anwụgo, na ọ bara ulu, ebe ọ bụ na ihe a ka otu a ka o si eri uju nwa ya, ya pụtazie n'ụlọ ka ha mechie ụlọ. Ebe ọ bụ na otu a ka o si chọọ ịkwụ ha ụgwọ, ya pụta ka emechie ụzọ. Ọkwa ebe a ka eso ebido okwu. Ikwu na ibe, unu ama na nwata nwaanyị a je kpọrọ nna die polisi, wolu polisi kpọchie nwoke a, kpọchie ya, wolu polisi kpọchie nwoke. Ewekwube eziokwu, ndị mmadụ wee tinyebezie ya ọnụ, kwube okwu. Ọ n'ime na-anọzi ikwu okwu a, ihe a wute nwoke a, wutie. Unu amago na onye nọ n'uju, onye na-eli alịlị so ofu nwa onwe nwụnarịrị ya. Nwunye nwe wee mee ya akaja, wolu polisi kpọchie ya for close to 1 week. Nwoke wee pụta, wee jụbazie ese, wee sizikwa n'oyibo. Ndị mmadụ tinyela ya alụ. Wolu polisi wee jidekwa onye bụ nke nwaanyị ka ọ bịa ka ọ kọwaa ihe meenụ. Ụmụnne m, unu ama na ndị uwe ojii jidere nwata nwaanyị a, wee nnebe fon ya. O wee bụ na mgbe aha die nọ ndụ, na ex ya na ya na-akpa, ihe ya na ex ya na-ekwu abụrụ obele ihe ka ha na-ekwu. Ihe ha afọ na fon a abụrụ obele ihe, nke na ịnesi anya ijide nwata nwaanyị a, ị ga-asịsị gbuo ya egbu. Ihe anyị a na-akpa oge die nọ ndụ, maka na ihe niile a na-egosi date, ma otu esi esendili ego, ma otu o si aya ego, ma otu ya na ya si eje book appointment. Alụmela Okolie. Ụmụnne m, ihe dị n'ụwa, ihe na-agwa ndị mmadụ, ihe ọbụla ọ sọkwala ya bụ lụ. I love you, I love you, I love you. Ana m agwa ndị mmadụ na ana Igbo anyị amarọ mụ. Ọ dịkwa nke ihe ndị mmadụ jikwa na aba na alụmdi na nwunye abụọ. Agamniru agbụrụ, continuity of lineage. Amarọ ma ndị mmadụ a na-alụ di na nwunye maka ịfụnanya. O doo m anya na ala Igbo na onye nwụrụ anwụ na a na-anụtali ya nwunye bụ nwoke. Ọ bụ na nwoke, a na-anụtali ya nwunye, ọmụta nwa n'afa die, ọ bụrụzie onye nke a na-enwe anwụrị na enweghị onye ga-anọchie, eje wepụ ewepụ. Jeje, anyị na-asị gị nnọọ, Mozie Collins, unu adịrị ịbụa. Na ya ka ọ na-agọda ekwe nkwudo. Anyị sị gị nnọọ, anyị ekenekwa gị nnọọ, nwanne m nwoke, nnọọ so ezigbo mmadụ. Dịka anyị na-aga n'iru, anyị wee na-ekwukwa, o wee bụrụzie onye nke a na-enwe anwụrị na enweghị onye ga-anọchite anya, ka nwaanyị kala obi jee wepụ nwa ubu n'afọ. Makwa na ọ bụrụ na ihe ziri ezi, na ụfọdụ na-abụ ọ bụrụ na nwaanyị, o nwere ka gị na di gị ga-esi wee fụ onwe unu n'anya, di gị anwụọ, ọ wee bụ na ịmụtara nwa unu. Mana ụfọdụ ndị na-eje amụta nwa n'afa di a, debelụ nne na nna nke nwoke. Otu ọbụla osikwa na-adị, echi o nwere onye ga-atọdo gị n'onu na iwu bụ na ị ga-anọ. Ịkwasịa di gị ịchọ ịna, ịkwasịrị ana di gị ịchọ ịna. For better for worse. Kedu ka nsi asụ ya n'oyibo? For better for worse, in sickness and in pain, for richer, for poorer, till death do us part. Akụ aka warawara. Ọ gbasakwa na anyị mmadụ dịka Chinwatakwa akọ mbịa ntie ike ndị enili juo afọ. Mgbọsị iwe ga-ewe m mbulute kewe na unu chọọ unu na anụba ọgụ. Maka gịnị? Ada agwa nwa mmali ihe ya pụta n'anwụ, maọbụ a na-asị nwa mmali ya wepụta aka n'ọkụ. Ọ itinye ọrụ a gị, ma ị ga-ewepụta aka gị a.
ihe na-emezi nke ikpeazụ ọ na-agbazi m anya mmiri. Since ụnyaa ana m ebe akwa ime obi wee na-eche ya bụ nwa amadi ebe ọ nọ na mmụọ kedu ka ọ ga-esi wee nọ, nne na nna ya kedu ụdị alịlị ha ga na-eli, ụmụnne ya kedu ụdị alịlị ha ga na-afụ. Nke nwa bụ nwoke ma na nwaanyị nọ na di iwe na-esochi nwaanyị anya, nwaanyị mana ọ nọ na ị na-akpụ ya ka ọ pụta ka ọ gịnị, ịmakwa na ezinụlọ be mmadụ ka ị na-emebi. Ọ dị gị ka nke gị ya dị mma echi. Nke nwa bụ nwaanyị nọ na di ị na-agbakwuje nwoke ọzọ, ije imejisi onwe ka oyi ma gwasịa chifu imo imetọsị onwe gị, ebe a na-esiri dị gị ndị ọrụ akwụ, nwoke zọọ ụkwụ ofu n'iru ọzọ ịbụ a na-azụ maka na gị na-eme ọrụ ọbụla ị chọrọzi ikwuo n'oge eme omenala ka esi eme ya, akwụchie ngọ onye ọbụla agabala onwe ya. Igbo bụ Igbo ọ na ọ bụrụ ka esi eme na ya, biko nsịkwa ka njụọ ọ bụrụ na onwego ka esi gbanwee ya ka mmalụ, maka nya bụ ihe ọ na-agbazi m anya mmiri. Nna echeta ya ọ na-agbawa m obi, ọ na-agbawa m obi. Ka Chukwu gozie gị jeje nwanne m Ozie Collins, ka o si bụrụ ụwa gbakwuo oge ume. Nna m unu anụ n'ihe anyị na-ekwu, biko nu onye chọrọ ịgbagote ịbịa gwa anyị okwu, onye chọrọ ịgbagote ka ọ bịa kwuo okwu, ide anyị na WhatsApp, anyị nye gị link ịgbagote ịbịa kwuo okwu, gwa anyị ka obi dị gị. Ya bụ ihe ọ na-ewute m n'eziokwu, ọ na-ewute m, na-ewutesi m ike, mana ụdị nsogbu adịrọ. Anyị ga na-anwa ka ikere anyị, ozi ọma ka anyị ji ebe na nke ikpeazụ a. Onye sị na ọ bụrụ eziokwu na n'Igbo ama ndị ma ya mee ya n'azụ, ọ na-ewute, na-ewutesi ike, mana ọ Chineke ya agba anyị ume, Chineke ya agba anyị ume. Dịka anyị na-aga n'iru, onwe ndị na-achọ ka ha bata bịa kwuo okwu, mana ọ dị ka netwọk na-enye anyị nsogbu. Ọ bụrụ na ịbata, ihe anyị na-ekwu bụ alụmdi na nwunye nke ikpeazụ a, otu o si aga n'ala Igbo, wee nye unu obere akụkọ maka nwaada di e nwụrụ anwụ. Di bụ ofu nwa nne na nna ya ji, di wee nwụọ, ya bụ nwaanyị wee chọpụta na ọ dị ime, wee jee wepụ nwa. Alụ, nnukwu alụ. Ndị mmadụ na-anwa ka ha gbagote bịa gwa anyị okwu, mana ọ dị ka netwọk ọ na-enye nsogbu, onwe nke gbagote kịta, mmiri enwe ilo. Anyị na-asị gị nnọọ, anyị na-asị gị nnọọ. Anyị na-asị gị nnọọ. Ndị be anyị si na-ara agwa ochi ntị na anyị esugo, maka na mgbe nya bụ mmiri ga-ezo, mmiri anyị na-ama ọkụ ya, mgbe ọ ga-ebido, o nwerọkwa onye anyị ma ga-agbanarị ya. Maka gị bụ nwoke rapụ nke gị na-eje na nke onye ọzọ, gị na nwaanyị nwere ike unu na-adị mma, mana ị na-anya fụ na ngọ abago n'isi, nwaanyị ọbụla atụ nkwụ ọkụ n'isi, gbagbakwa ọsọ, maka na unu agwatara omenala Igbo bụ nke a. Mgbọsị emere ego nwaanyị, ha tụrụ nkwụ ọkụ na ana be nne ya. Ọnya kpata o ji abụ ndị a na-abụ sị na a na-eke nwa ha di na mba ọzọ
ị nọ na Lagos, ị nọ na Abuja, ị nọ na kedu ebe m ga-akpịa n'ugwu Hausa, gị bụ onye Igbo si na ị na-eke nwa gị di, ị nọdụ ebe a si na ị na-eke nwa gị di. Nkwụ ọkụ a na-atụ na be nna gị, na be nna nke nwaanyị, wee ihe ọ na-egosi. A na-akpọku aja ana na ndị ichie be nna ya. A na-akpọku ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ, ma mmụọ dị na igurube be nna ya, ka ha bịa, ka ha bata, bịa gbaa akaebe, ka ha bata, bịa gbaa akaebe na nwa ha nwaanyị ejebegokwa ije di, ka ha solie burie ụzọ, ka ha kpelie azụ, ka ha bụrụ anya ya n'ife, bụrụ anya ya na mmụọ, ka ha na-eche, ka ha na-echekwa bịa. Ihe ọbụla na-eme na mmụọ, ha ga na-agbalị ọgụ. Ka gị nwa bụ nwoke, gị nwa bụ nwoke gbagote, ị bịa, ị na-alịgo elu. Alụ mekwala Okolie. Onye ka anyị kene? Ọnwa Ada Chinenye nwa ka ekenelu. Enyi nwanyị. Victor. Nnukwu nwanyị. Ezigbo. ime. Anyị dịkwa mma. Ọra ndị be gị kwanụ? Anyị dị mma. Abata m wee nụ. Anọ m na kichin ewe n'iwe. Ọ nke a dị mma n'ezi nwaanyị. Ọ nke a ka anyị na-ekwunu. Si ekibupụtala ọrụ, sila ọra. a na-achọ enye m akụkọ gị n'ụzọ na-abụ, mana o nwere ofu ife ma ife na-abụ m chọrọ ịtụnye. Ị na-ekwu maka alụmdi na nwunye mgbe gboo na alụmdi na nwunye nke kịta. Ihe menụ bụ na mbọsị ọbụla unu ahapụla omenala imebe omenelu, ebe anwa ka nsogbu nọ wee bido. Daalụ. Biko eweniwe ezigbo mmadụ. Ọnwa otu ụmụnwa ga-esi wee na-afụ dị iru gị, maka na ezigbo mmadụ na-ekwu okwu a. Victor esi m ọrụ si ụtụtụ bata. Biko gbaghara ụnụ m, biko mbọsị ọzọ ka m akwado. Ngwanụ, nsogbu adịrọ. Ọ dịkwa mma otu anwa ka mana a na-ada iwu. Ịmago na ọnwa otu ọdụ ịgbagote, ọ na-ya n'akụkụ, ọ na-asị na ọ marakwa na na-ekwu nke ọ bụrụgodị na iru ga-ama mpụta, igosi anyị ebe ife dị, ka ndị mmadụ na-afụkwa ife, ka ama na ọ bụrụ sọ mụ nọ na ọ nwee na-ekwu okwu. Ọ dịgo mma otu a. Okay. So, ihe m na-ekwu omenala ka nsogbu nọ wee dị. Ị na-anụ ife m na-ekwu? Ịma na ndị Igbo enwere omenala n'ala Igbo. O nwere usoro a na-eso were anụ nwaanyị. Ghọtago? A na-achọ ka amalụ famili. Yes. Adị anụ sọsọ ofu onye. A na-anụ famili, a na-anụ obodo. Mana eziokwu. Mana ndị kịta abịazi wee filuo na ha ka wee malụ. Wee sị nọ ife so dị ife ka ha ga na-eme. Nsị ka m kwuo otu ụfafa sị n'ọnwa onye efọla ịlaik mabụrụ. Mana eziokwu, anyị na-anụsị ya. Nne gị kwuo isi achakwa, nna gị kwuo isi achakwa. Ịghọtago? So o mezie ife ndị ahụ ekwesịrị inegasịla anya bifo anụọ dị na nwunye, enegasịzili ya anya. Esi n'enu kọma isi n'ukwu wee sorie, esi n'enu wee sorie. Isozie enu a wee sogidezie ya, ịbazie n'ime ya, eluzie na n'ukwu ifo na nsogbu adịgo. Mgbe ugbu a wee pụta. Nke a bụ 1. Nke abụọ, amarọ m ka ịbụ onye ụka ka ịbụ onye omenala. A n'ije alụmdi na nwunye, ị
ebele ike biko ihe na-agagharị n'ụwa kịta ụfọdụ abụọkwa mmadụ mana eziokwu ụfọdụ abụrụ mmadụ ụfọdụ bụ ndị ezi ka ha bịa na gị n'iyi eziokwu okwu gị ma kwụ ọtọ vice versa ịghọtago ya nnọọ ha na-alị ndụ ha amachasịa mma onweghị ife na-eme ha iche na mmadụ yes ifugo idubatazi onye anwa onlishie ọ bụ ndị oyibo asị na onlishizie terror arsenal ya alụ mere okoli so nke a ka m nwere ịtụnye ka hapụ ikwuwe ogologo okwu maka asị na ogologo okwu adị ọnụ ụka mgbede daalụ sọ nwaada Chinenye nwa anyị na-asị gị daalụ rinne nke a bụ nke izizi nke a bụ intro ihe anyị ji ebido o nwere obere akụkọ nya amarọ m ịnụrụ ya anụchalọ m ya mee ka nnụ ọfụma ya nke a nya ndị be anyị na-asị na ikpe ọchụ gburu ikpe ori o nwere enyi anyị nwoke nwụrụ anwụ ofu nwa ka ọ bụ ofu nwa nwoke nne na nna ya nwe ka ọ bụ ịghọta nne na nna ya elugo 60-70 years ị na-amụ ihe na-ekwu nna m ife na-ekwu nya bụ nwa amadi wee nwụọ nwoke ga na-agwa gị ya mana ọ nụ nwaanyị ịghọta ọ nụ nwaanyị ihe a bụ ọnwa ikolobịa o wutesie mmadụ niile mana akwasị nya bụ nwa amadi o mee ihe dịka ọnwa na-abụọ anyị wee chọpụta na nwunye dị ime ndị mmadụ na-enwe aṅụrị ma mụ wee sokwu wee nwee aṅụrị ịghọtago ya ka anọkọtakwazi anụ na nwunye ewepụgo nwa ahụ ọ bụrụ na o wepụ nwa a ka ọ bịara anọ n'ime na o wepụ nwa a ole properties niile ya na di eji wee bili ọ bụrụkwa na ụmụnne di na-azọsị ya property ole ihe niile lekpọ ihe niile ma moto ma nke ha ji bili n'ụlọ lesịsịa nna die wee jegwa ya sị ya na ọbara ụlọ nọọ emu ka ọ na-akpọ ya yipụzi akwa ụjọ na ọ da akwa nwa ha ịghọtago ya pụta n'ụlọ ka ekpochizie ụlọ n'ebe ọ bụ na alịlị ka ọ bịa ime ha ka ha na-eri alịlị nke nwaanyị wee jee welu polisi kpọchie nna die ekwuzikwana anyị asị nga agwa na mmadụ wee welu polisi kpọchie nna die nwoke wee jesi ije wee nata wee welu polisi wee jidekwa onye ya bụ nke nwaanyị ka ọ bịa ka ọ kọwazie n'ebe ọ bụ na obi karịa ya bụ nwa ọkụkọ bata anụ were ọkpa na-abọkwụlụ nna m ma n'elu na police station ihe afọ na fonu nke nwaanyị adọrọ mma o wee bụ na ya na enyi nwoke na-akpa kemgbe di na ole ndụ otu o si enye ya ego ọ nata dị ego onye ọ na-eme ihe dị iche ma ihe ịmaga ụmụ ihe na-enwere isi a na-akọgasị afọ na fonu ya bụ nwaada nabụ ihe wee gbaa igbo ya le nke a bụ alụmdi na nwunye nke a bụ ya nụta na alụmdi na nwunye wee na-etinye ya bụ ọnụ okwu amarọ ya a ga-eme amarọ ka a ga-esi wee kwa nya bụ nwaanyị kwugbara kedu ya ka ihe ọ dị gị ka onyenwa bụ nsogbu ka ihe ọ dị gị ka onyenwa ka emere nwaada ajụjụ gị bụ kedu ihe ọ dị m ka gịnị mee nwaada gịnị ka ihe ọ dị gị ka onyenwa bụ nsogbu kedu ihe emere ya o emejọlịa o ji achọ ka nya ka agbụrụ a ka o mechie ya kpamkpam maka na o doo m anya nnukwu nwaanyị ana m anụ anyị sị na o doro oke na ngwere anya
na o nwee ka di na nwunye ga-esi wee tọọ ụtọ na ndụ. Nke nwoke nwugodi, ọ bụrụ na nwunye, ọ bụrụ na ha ekere ọmụta nwa, na nwaanyị a nwere ike ije n'ilo mụtalụ die nwa ka afịa wee ya imechi. Ọka o dogo anya. Ọ bụrụkwa na ọ dị n'iwu ọ bụrụkwa na ọ dị n'iwu maka mmadụ asị na Chiwetakwa akụ si n'egwu nọ ka o si dị otu isi wee fụ onye ọ bụ nke na ya n'anya, ịghọtago. Ụfọdụ na-abụ o nwere ike ha mụsịa ha mụọla ofu a ha agaba, ụfọdụ na-anọkwa na-amụ, ịghọtago. Nyanwa ka afụzilụ nke bụ na die nwere olileanya na ezinụlọ o wee jee wepụ ya ewepụ. Ihe a ọkwụrụ m nghọta, nna na-asị mmụọ ọjọọ banya n'ime ka ọ bụ ajọ ọyị ọ ajọ ọkpa mere ihe nke a. Eziokwu ọkwụrụ m nghọta wee luo tata. Anyway, ihe m nwere ikwu n'okwu a bụ na ihe o mere eme ọ ife mere eme life. Ọ dị gị ka mụ bụ Chiwetakwa akụ ma bịa na akọlụ gị akọ na bụ ihe na-agwa gị ya bụ ihe mere eme. Onye ome bụ onye dị m na-arụ. Ekwuzikwana. O nwere ọkala bụ ọ bụ na ọ nọ n'ọkụ ọ gbagote kịta achọrọ m ịkpọ afa na o nwere onye okwu onye ọgwa gị ọkpọ afa ọgwa gị. Judging from ihe na-eme alịlị gbugbo judging from ịghọtago. Ọ bụrụ nnọọ otu anụ isi wee kọọ ya ka because there are two sides to every story. You understand? This is me playing it safe, right? Ọ bụrụ na otu isi wee be. First of all, I'm sure that na enwe na nke nwaanyị na nke nwoke na alụmdi na nwunye ha bụ ihe siri ike because akụkọ na-aba adabalụ. Ihe eji anụ na nwunye ọla anụọ ya ka a continue lineage agbụrụ ọkwa ka ama hapụ ichi. That is ihe anyị ma as ndị Igbo. Di mmadụ nwụọ, onwe ndị di ha na-anwụ mgbe ụmụ ha ka pempe. Ụfọdụ adị ana, ụfọdụ anọ na ya. Ịghọtago. Mana nke anụnwa nke a jụrụ anya. Ịghọtago. Nke nwaanyị anwa ihe abụlụ agenda anọkata bido. Ịghọtago. Something going ifugo. So I don't want, because these are real life people, I don't want to go deeper than this. Ịghọtago. So that's the thing though. N'uche nke gị kịta, kedu ihe ọ dị gị ka o si mee nya bụ nwaanyị? Ka ihe ọ dị gị ka a ga-eme ya? Ka ihe ọ dị gị ka si mee ya? Ịma na ọ bụrụ ndị agbara ọfụ si na ndị Jay-Z a sị na nwaanyị nwe alụ ya, ndị saịdị anụ nwaanyị nọ ịma na adị ekweta na nwaanyị mere ihe ọjọọ. Asị gị na nwaanyị nwe alụ ya nọ ya ka ọ ga-eji alụ ya mee nke bụ eziokwu. Ịghọtago. So itinye ya saịdị ahụ asị gị na nwaanyị na o nwere ife ị kwesịrị ime ya, but ọ bụ na ọ n'ala Igbo o mere alụ. O mere alụ because ọ mmadụ ka o gburu ya nwa. Mmadụ ka o gburu, ama mmadụ ka o chi. Ịghọtago. So mansị gị categorically no ife a ka ọ dị nke mee ya. Ịghọtago. I wouldn't want to say though. Ike bụ nsogbu adịrọ. Nwe onye nke na-asị anyị na-aga ka nọkwa. Anọ m ya. N'uche nke m na ejesia n'uche nke m nke m ji bụrụ mmadụ. Ndị be anyị si na a na-atụ n'ilu na-asị na onye bịara ikwu nwa nwa ọ na-ekwu nwa ome gịnị ọ chọọ ụzọ ya ọ chọọ uwe ya. Nke nwaanyị
mere alụ. Nke Yeah. izi bụ na o metegolo onwe ya abụmọnụ. Yeah. Ịghọtago? Yeah. O doro anya n'izizi na o siri ya n'obi. Yeah. Na ihe ọbịa bụ ka o rie ego, na ọ ma na nke nwoke o nwerele something ọ ma about nke nwoke, ihe gbasara ọnwụ ya. O chekwuru di ka elisie ụjụ ma ọ ka kwasịa ya, o wee malite ya bụ ajọ agwa. Yeah. Ejesia m n'uche, ọ ka alụ ndị be nke nwoke mma na ha wechie ngọ n'ezi ya ozigbo. Nọọsụ ife aka ndụ Arinze, anyị na-asị gị nnọọ. Ife aka ndụ nnọọ. Kedu ebe isi na-esonye anyị? Biko gwa anyị ebe isi na-esonye anyị. Chetakwa na ọ bụrụ na ị chọọ ka ịgbagote n'ikuku kwuo okwu, ị ga-ede m ozi na WhatsApp na nọmba m nke iji nke ị maara amalụ 07031016420 ka anyị nye gị link ị ga-eji gbagotekwu okwu. Na ọ nwere onye anyị na-anọ kịta, anyị na nnukwu nwaanyị nọ. Dịka anyị na-aga n'iru, na-ekwesị iwechie ngọ. Ewechie ngọ nke anụnwa, ịma na ihe na-abọ dị n'omenala Igbo. Nwoke nwere ike ịgba nwaanyị alụkwaghịm. Ka nwere ohere a kụzie kwuo ya taa. Nwoke nwere ike ịgba nwaanyị alụkwaghịm, nwaanyị nwere ike ịgba nwoke alụkwaghịm. Ịghọtago? True. Yeah. Ọ bụrụ na nwoke gba nwaanyị alụkwaghịm na ọ chọọzi, ọ ga-eje be nke nwaanyị ha. Ndị be nke nwaanyị ga-ewechie ngọ ka nwa ha nwaanyị welu mee gịnị, gabala onwe ya. Ịghọtago? Otu ọbụla o si na-adị, ọ bụrụ na nwoke gba nwaanyị alụkwaghịm, ọ bụrụ na nwaanyị gba, anyị ewechie ngọ. Ịghọtago? Maka na nwaanyị ka o ji n'omenala Igbo, maka na nwoke nwere ike ịnụ ịbụa ma ịtọ ma ọ karịa. Ịghọtago? Mgbe a etiwa ite nkwụ ma omenala Igbo tọọ ọjị otu esi eme ya. Ụfọdụ ndị na-agba ndụ na onye fụtakwa ihe ga-eme ibie, maọbụ onye kwadokwala ibie ihe ọjọọ ka o tie n'isi, dịka o si adị. Mana otu ọ bụ na nke nwoke anwụgo, ndị be nke nwaanyị nwere ike ha ma n'uche ha ma ncheta ka ewechiete ngọ, maka na a sị na unu abụ ndị ụka say not till death do us part. Mana o nwere ihe mmụọ ndị mmadụ na-aghọtarọ. Ego ọbụla eme n'isi nwaanyị, ọ bụgodi na onwe onye nke nwe ụnụ, mmụọ gbara aka ebe. Ana m agwa ya ndị mmadụ ekwesịghị ikwuchie ngọ ka agwa ndị a na-anwa m. Ịghọta? Ọ gịnị ka m melụ? Akwa anyị na gị ka nọ. Anọ m. O wee bụrụ ka bụrụ inu. Ndị be nke nwoke kwesịrị ịzọpụ ije kịta. Jee nata ngọ ha kwụrụ n'isi nke nwaanyị. Ha jee gwa ndị be nke nwaanyị na ngọ ahụ ha kwụ si nyekwazie ha na ha chọrọzi. Ka nke nwaanyị nwezielu ohere, onwe ihe ọbụla ọ chọrọ ime, ya gabazielu onwe. Ọ ya bụ onwe ihe ọbụla ha chọrọ ime, onwe ihe ọbụla ha na ya na-eme, ha na-eje ụlọ ikpe o, ha na-eji ịnwe iyi na-alụsị, ebe ọbụla ha na-eje, ka ha malụ na ọ bụrụzi nwunye nwa ha, na-etiwaghị ite, na-ataghị ọjị,
na-etiwa gị ite ihe ọbụla ha na-eme emebezie ya maka na otu ọ nọ ugbu a na omenala Igbo ọ ka bụ nwunye ha. True. mana agwa ọkpa kịta egosigo na ọ bụrụ nwunye ha na ha na ya nọrọ. A na-eji uche eme ya ọ bụgodị na ị ga-ana maka na alụmdi na nwunye ndị ntorobịa dị ha nwa ikorobịa na nwa agbọghọ ọ bụ na anụsigo agbasa n'udo. mana agwa anụnwa ọkpa gosi na o nwere ike iti nna die ihe onye niile obi welu ndị uwe ojii kpọchie nna die ọ ya bụ na ọ ga-akụ na mmadụ ya ihe. ọ bụ mama alụmdi na nwunye aha ya ọ ya sago onwezikwa ebe emekwatara ya because ọ ya sago because ihe kwesịrị ijikọta nke nwoke na nke nwaanyị ga-abụ nwa anwa ogodo ibu ndị na nke nwoke anọ nke nwaanyị kala obi wepụ ya so afọzikwa m otu esi wee dozi okwu a kịta wee tinye ya ọnụ ịghọtago. O nwere ya na-edozi nọọ ihe a na-ekwuzi bụ na o nwere onye obi na-eri nke ọjọọ maka na ihe ọbụla ime mmadụ a na-echeta ya ihe ọbụla ime mmadụ arọkwula arọ aka ya echeta ya ghọtago. Mmadụ nwere ike larụsị ụlọ tata kịta ọcheta ihe na-emeli ya owutie ọ na-anya o nwere ike ọ sị na onye aka bụkwa na nwunye anyị ọkwa na nwunye nwanne anyị ọ sị ka ya rapụ mana ewechi ego ihe ọbụla eme maka na ya bụ nwa amadi odomanya na ebe ọbụla ọ nọ na mmụọ na obi ya adịrọ ya bụ na ọ ya adị mma n'uche nke mụmụ amara ọrụ ekwusiri o nwere nọ nke njibụrụ mmadụ ka m na-ekwu o wee bụrụ ka bụrụ inu. mana o nwere ife nchọrọ ịtụnye otu ọ na-abụ abịa na lọ ndị oyibo iwu ndị oyibo asị onye mee ife dị otu a nọ ife dị otu a ka lọ kwu kedu ife omenala obodo mmadụ na-aba na alụmdi na nwunye azụ nwere ike imenwu n'ụdị okwu dị otu a because na since no traditional marriage ka ha nụrụ ịghọtago ndị ụmụnna ekwesịrị itinye ọnụ n'okwu a because na ihe anụnwa abụla obele okwu ka ọ bụ ndụ dị involved mmadụ dị involved so ajụjụ mbụrụ ndị dịtụ ụmụnna ndị be nke nwoke na ndị be nke nwaanyị kedu ife omenala ha kwuru na such thing because first of all ama m na a na-akpọ alụ n'ala Igbo na eme alụ na a na-akpọ alụ then enwezie consequence ọ ihe onye anwa ga-eme do na nke a mmekwata adịrị ya but at least you know kedu ife onye a ga-eme so kedu ife omenala fa na-ekwu gbasara ife a. Omenala Igbo n'ebe niile bụ ofu alụ bụ alụ anyị akpụ ya alụ mana ya bụrụzi a na-akpụrụ ya akpụ ịghọtago. Ọ dị ebe niile onye ọbụla amago na-alụ ka o mere onye wepụrụ nwa ebe ọ na wee jọọ njọ bụ na nke izizi na okweteburo na o wepụrụ nwa n'ihe ukwu bụ na nwa pụnarị ya apụnarị ewee jee ụlọ ọgwụ dọkịta wee sị na ọ bụrụ miscarriage ka o nwee na abortion na o wepụrụ ya si jụọ ya na ọma ewee jụbịa wee before wee kwetebe bebezie akwa iwo alụ ka o mee mana ihe dịzi iche dị na ya kịta bụ ọ nna die ka ọ dịlụ ka amalụ ma ga-akpọ alụ a maka na ọ nwunye nwa ya ka ọ bụ mana ọ bụzikwa na ha jee nata ngọ onwezie gbasara ha ọ dịzielu ndị be nke nwaanyị ịghọtago. If that's the case one thing mma n'ụwa bụ na o nwere ihe ọbụla mmadụ mere n'ụwa nwere ụgwọ mana eziokwu yes ihe ọbụla mmadụ mere n'ụwa nwere ụgwọ especially this kind of situation it is ndị oyibo asị na a grievous offense ịghọtago so ha mee nke ha ga-eme onye ọbụla nwere ụgwọ ahapụzi ya like that. Nsogbu adọrọ nnukwu nwaanyị ka chelụ na onwe ya na-ajụ anyị ajụjụ onwe ya kwu ife aka ndụ Arinze ị chọrọ ịgbagote bịa kwuo okwu ịchọ ka anụ olu gị
denu m ozi na WhatsApp ka nye gị link ị ga-eji ọgbakọte bịa kwuo okwu. Ifeakandụ Arinze, dee m na WhatsApp ka nye gị link ka ị wee gbagote bịa kwuo okwu ma ọ bụ na ị chọọ ikwu okwu. Ngwanụ Victor, ọ ga-adịbazinụ o. Daalụ Ọ sọ ga-adị nnukwu mgbe ọzọ. daalụ rinne o daalụ rinne Program nke ga maka dịsi ike o. daalụ nnukwu nwaanyị. Dịsi ike. Ya gazie. Ya gazikwere gị ezigbo mmadụ. Yeah. Bye. Igbo ndị ọma na-ege anyị ntị, anyị na-asị unu daalụ. Cheta na onye unu na ya nọ bụ nwanne nwoke bụ Maazị Chinwatakwaakụ n'oge nkwalite Igbo. Oziọma ka anyị ji wee bịa. Anyị na-ekwusa oziọma maka ọdịmma Igbo. Ọ dịrị m mma, ọ dịrị gị mma, omenala Igbo ga-adị. Anyị wee na-ayọ ndị niile bụ ndị omekome, ịma na nke ị na-eme na ọ dịrọ mma, wepụ aka bikonu. Ka anyị dozie n'obodo anyị ka obodo anyị dịkwanụ mma. Ọkwanụ maka na ndị Igbo adịrọ mma kpatara ụmụnne anyị a ji agbaje ugwu Hausa eje alụ ihe niile, agbaje mba ọzọ Lagos eje alụ ihe niile. Maka gịnị? Egwu na-atụ ha. Onye ka ị ga-asị ya nata ka ọ bịa nọdụ n'ala Igbo? Maka gịnị? Ebuzi onye a taa, ibulu onye nke ọzọ echi. Onye ọbụla na-ezu onwe ya. Ọkwa ya na-eche bụ ka a sị na Chinwatakwaakụ sị. Mana ọ bụrụ na ọnụ m ka unu ga-anụ na egbula ewu ọgbara ọbala, onye mara ebe ọ sala arụ ya ji ebe a ka o mee gịnị? Ka ọ chịla akwa ya. Ndị niile bụ ndị omekome, ndị niile na-eme mpụ na aghụghọ n'abalị, ha mara na chi ga-efo. Ndị nke sị anyị na-ekele ọrụ eke, hapụ na imebi anyị Igbo bikonu. Ọ bụrụ imechi ebe mmadụ ibe m si eri, mana ihe anyị na-eme ọ na-emetụta ndị ọzọ, na-emebi nke ndị ọzọ. Onye nke na-asị anyị na-ekele ọrụ eke na ọbịa omee gị inwe ego nke nwa nke nwa, ya meenụ ka ụmụnne ya niile nwesị anụ nya bụ ego. Onye nke ya bịa sị ga-ekechi elu gị nke a, lụọ ọrụ gị nke emelụ gị nke ọzọ. Unu na-akwado izu ori na omekome n'ala Igbo. Ka anyị gbabanụ mbọ. Ndị be anyị si n'aka aja aja na-ebute ọnụ mmanụ mmadụ. Bikonu, ndị nke na-eme ọbara ọla, ma ndị nke si na ha bụ content creator, ma ndị na-ele ọkịrịka, akwa anyị afụgo ka o si wee gaa. O nwerekwana onye na-akọ ọnụ, o nwere onye anyị na-ekwu maka ya, o nwere onye anyị ji maka ya wee pụta. Mana ịma nke a na-adịrọ mma, ịma maka na ihe dị n'ụwa bụ na mmadụ ọbụla nwere mmụọ na-abọ na-achị ya. Tupu ime ihe, mmụọ nke a ya agwa gị na nke a bụ nke ezigbo, mmụọ nke ọzọ asị gị na nke a bụrụ ya. N'agbanyeghị na o nwere ndị na-alụ nke ha ụka, o nwego ndị bụ mmụọ nke a na-agwa ha eziokwu. Ọ na-ekwu okwu ọfachie ntị ya na-abụ. Ọ na-ekwu, ọ na-agwa okwu ọfachie ntị ya na-abụ. Nnukwu Maazị Raja Anugwa, anyị sị gị nnọọ. Nnukwu Maazị Chief, nnọọ. My very good brother, anyị na-asị gị nnọọ na nke tata n'oge nkwalite Igbo. Nnọọ nwanne m nwoke. Dịka anyị na-aga n'iru, onwego onye tiile ọnụ, anyị na-asị na ọ bụkwa na ị chọọ ka ịgbagote n'ikuku kwuo okwu ka ụwa n'onu gị hụ iru gị, ị nwere ike ide m ozi na WhatsApp na mainline m, nye gị link ịgbagote wee bịa kwuo okwu ka ịnụ ka o si ada na nke tata maka ihe anyị na-ekwu na alụmdi na nwunye, otu o si dị mgbe gboo ya na nke ikpeazụ a. Ndị Gen Z ejidego ihe niile ya tọkọm, ndị aka n'elu, ndị na-amara ihe bụ omenala Igbo, ndị mba arọkwụla arọ ha ra anata, ha redunata ụmụ ha, ha makwuru ozi nke bụ eziokwu n'ala Igbo. Una mana ụfọdụ ndị okenye amara ebe oke obodo ha na ndị nke ọzọ dị, ha marọ, mana eme a na-akpọ ha ndị okenye. Ọ ndị a bụ ndị na-anọ na mba ka ụmụ ha dị. O wee bụrụ isiokwu ihe anyị na-ekwu tata, na nwa ikorobịa nwụrụ anwụ, sọsọ ofu nwa nne na nna ya ji na ọ nwụrụ anwụ. Wee mesịa wee nna ya bụ nwa amadikwa ozie ọnwa na-abụ eji n'ise ya, wee chọpụtala nwunye dị ime, wee na-enwe aṅụrị na enweghị ọnọchie. Ihe ọzọ anụkwazịbụ na ya bụ nwaanyị ewepụgo nwa a na otego afọ ime. Anọ n'ime na o wepụ nwa a, wolu polisi kpochie nna di ya. Maka na gịnị? Na ha ji ejụbịa ajụjụ kedu ihe kpatara ihe dị otu a.
alụ mekwalụ kpamkpam, nnukwu alụ mere Okolie. Alụ a ga-akpụ akpụ n'ala Igbo kalị, o wee bụrụ ka bụrụ inu. Anyị na-asị biko nụ onye malụ nke ọ na-eme na drọma ya wepụ aka ka anyị mara ma anyị ga-edozibe anyị ka ụmụnne anyị nataba n'ihe ọjọọ dị iche iche na-enọkwa ụmụnne anyị ka etikpọsi ihe na trade fair. Ọ na-ewute m maka na akụnụba mmadụ dị ya. Onwe ndị nke lele anyị obi, onwe ndị lele akụnụba, onwe ndị bitele ego, onwe ndị bụ ngwaahịa mmadụ, maka na a na-agwa anyị na o nwelụ ebe nke a na-ekwero ha bụ kpọrọ ihe niile awe naanị. Igbo be anyị, Igbo be anyị, biko na anụ ayọkwa na anyị bụ ndị Igbo ka anyị ji si n'ike. Ihe ajụ dị iche bụ na ka anyị wetara independence emegide mesịa anụ ọgụ nụ ahịa niile anọ, ndị ego niile nwe na bank bụ ndị Igbo ha ncha niile na emesịa nyebinye anyị obele nyebinye, ndị Igbo si n'ime wee binyekwa ọzọ wee na-awa. Mana ihe na-ewute m na ihe a bụ na anyị na-achị eze banye na azụmahịa, ndị nke ọzọ banye na ọchịchị. Anyị na-asị na nke bụ eziokwu ego dị mma, mana ọ bụ ndị be anyị na-awụtarọ. Mmadụ pụta na-asị gị na o ji ego nwe mba. Na o ji ego nwe mba bụkwanụ nọọ gị na nwa ogbenye na-ekwu okwu, maọbụ na gị na onye ji ego ibe gị na-ekwu okwu. Na nwa ogbenye na o ji ego nwe mba abụghị n'ebe gọọmenti nọ. Mmadụ bụ ihe karịrị gọọmenti. Gị na mmadụ iji maatụ, gị na mmadụ nwere ike ijekọ akwụkwọ, unu apụta ijili first class, imegide inwe ego mee ihe niile, mana onye a na-enwere ihe ọ chetara n'ụlọ akwụkwọ ogu pụta emesi ọ bụrụ gọvanọ. Ị ma na ego gị niile a o nwere ikikere n'ebe ị nọ. O nwere ike itetụlụ ofu mbọsị si mechie afịa ebe a shọpụ gị dị, emechie ya. Ọnya bịa ndị mmadụ na-aghọtarọ n'ebe pawa na wealth nọ. Ụdị ego ọbụla ọsọkwa gị jide, o nwere ebe oyi elu ọchịchị abata, gọọmenti karịrị mmadụ. Onye ka anyị ji na-ayọ ndị be anyị biko nụ ka anyị ji si n'ike otu ọbụla ọ dị na ka anyị banye na politiks ka ọchịchị ka amalụ otu ọbụla ọ dịkwara na n'agbanyeghị na anyị bụ ndị Igbo na-eme onwe anyị. Rapụkwa na onye niile ọ na-abapụta na-asị na a na-emepụ ndị Igbo, onwekwa oke ndị Igbo na-efu. Ha nche niile bụ na-agbadata, mana ụmụnne anyị bụ ihe na-eri. Unu ama na World Bank nwere ego a na-enye every year. Enwe agricultural loan a na-enye every year. Enwe incentive a na-enye every year ọ na-abata. Unu ama na flood a na-eme every year na gọọmenti nwee ego a na-map out for it. Mana ndị be anyị bụ ndị Igbo anya na-ebubakwa ya. Mana ya dịba, a sị na dibịa kwụsie ihe niile dị n'ime akpịa, ofeke ewee ya egwuregwu. Mana nsogbu adọrọ, mbọsị nta ka anyị chụọ ọnụ na Owere nchi. Igbo mụrụ nze mmụọ ọzọ, ndị ọma njem ọnụ, anyị na-ekene unu na-asị unu ka ọma ka melụ na anyị n'ọnwa Oktoba anụnwa anyị batara, na ihe ọma ga-emela anyị na ebe ọbụla anyị si enweta anyị na-eri, na ọ ga na-agara anyị n'ihu, na ọ ga na-abawanye. Onye chọọ anyị na mma, mma bịalịa. Onye chọọ anyị na njọ, ya buru ụzọ mee ya ka ọ fụ ka o si adị. Ọmụmụ egbu ngwu, anyị si na mma anyị adịrị ya nkọ. Mana onye ọbụla ji maka anyị wee zọpụ ije, ekwere m si nọọ na ije a ka ọ ya atọ, n'isi ga-atọ. Onye si na ji mmụọ abụchi nwatakwa akụkọrọ na ọma mpuo mebu ji m. Ana m ekwusi na ubi nke ya agba ọkụ, ya ugbo gba ọkụ. Mgbọsị mma na-egwu ji m, na-egwu ji na-akpa nkụ na nke ya. O nwere onye anyị fụrụ wee na-agụ afa, mana onye si na ọnya ọbụla ya si dozibe obodo ka obodo dị mma, si kpụba alụ. Onye fụ alụ ya kwuo na alụ, ya fọzie ekpo ya akpụ. Ịmalụ nke ị na-eme na-adịrọ mma, wepụta aka. Daalụnụ ụmụnne m ndị ọma njem ọnụ. Dịka anyị na-akwado ịbịa n'isi njedebe, amarọ m ma o nwere onye chọrọ ịgbagote bịa gwa anyị okwu n'ihe niile anyị na-ekwu. Maazị Raja, nnukwu mmadụ,
anyị sị ka ọfọ soli bịa lee ise nwanne m ka ihe ọma melụ gị melụ ezinụlọ gị. Onye ọma, asị m ya gazie. Dịka anyị na-aga n'iru, amarọ ma o nwere onye nwere ike ịgbagote gwa anyị okwu ka Igbo nụ, dịka anyị na-akwado ịbịa n'isi njedebe. Nwaada Ọma, anyị na-asị gị nnọọ dịka ị na-anọnyere anyị. Ya gaziere gị, ya gaziere gị. Ifeakandụ Arinze, daalụ. Ije Awele, anyị na-asị gị daalụ nnukwu nwaanyị. Moze Collins, daalụ nrinne. JBM, anyị na-ekene gị nwanna, anyị na-ekene gị. Caesar from Lagos, ajụgo gị ma ụlọ ahịa unu nke gị iso na ndị ya bụ ntikpo etikpọrọ trade fair metụtara. Ya na-ewutekwa, ya eji na-ewute maka na onwe ndị Ghana village, onwe ndị BP ga-atụ. Mana ekpere anyị bụ ka mmadụ ghara isi n'ime ya wee nwụọ, mmadụ akwụ n'ụdọ, ọ ya dị mma. Akara mmụọ m mgbe a nụrụ ya, mana dịka ihe anyị na-afụ n'akwụkwọ anyị na-agụ ya na documentaries, a sị na o nwere ekweta na ndị Igbo ga-ebi ma tata n'Igbo nọ na-ekwusi, n'Igbo nọ na-azọsi ụkwụ ike, na-emesi ya ike. O wee bụrụ ka bụrụ inu, ọ bụrụ onye asị ya na-anwụ, ọ bụrụ onye asị ya nwụọ na-anwụ, ọ bụrụkwa na osisi atụrụ onye ọdịda na-ada. Mana ihe dị iche dị na ya bụ na ọ ga-enwelele ihe ị na-eme, ya nwee ebe ị nọ, sogodi ya bụ ụlọ mmiri ka ị na-ele, na pure water ka ị na-ebu n'isi, na-eme ya otu ụbọchị na ihe dị n'ala Igbo ga-elota gị. Otu ụbọchị chi gị ga-elota gị, otu ụbọchị ihe ọma ga-emelụ gị, mmadụ nwere ike ịfụ gị, chi gị nwere ike ịsị na ozugo. O wee bụrụ ka bụrụ inu, daalụnụ ndị ọma na-ege anyị ntị tata. Amarọ m ma ọ nwekwa ndị anyị na ha ka nọ, onwe ndị chọrọ ịgbagote, mana ọ bụ na o nwere ọzọ, ka anyị gwụọ ihe ndị nke onwe ndị nke dere anyị ozi na WhatsApp. Maazị Nnaemeka sị anyị, that woman deserves to go to jail, but before going to jail, she has to be brought before the ụmụnna and receive 30 strokes of cane. Nwanne m nwoke na-emeka, ekwetara m nke izi ikwu, mana nke ịbụa ịpịa ụtalị, nke aka nne pinyere aka nya. Ọ bụ na eje n'ụlọ ikpe, ọha nwama amalụ ụlọ ikpe anyị eje ihe ekpete n'ikpe, ọ bụrụ na ọ nwee ntaramahụhụ dịrị a ga-enye ya. Ọ tasịa anya bụ afọ, ọ ya na chi ka ọ dịziri ịma ma ihe o melụ, ma ọ dị mma ma ọ jọrọ njọ, ma ọ ga-abịa yọọ ndị be die mgbaghara. Mana chim, ihe a bụ ihe mmadụ nya, o nwere ihe ndị Igbo na-akpọ everlasting stigma. Ị ga-ebu ya wee nwụọ, ị ga-ebugide ọ n'anya gị wee gaa ya mgbọsị ị ga-ekubi ume, maka na ihe imelụ jọrọ njọ. Ụfọdụ na-esi n'ime nweta abụmọnụ, ụfọdụ na-esi n'ime nwee ntaramahụhụ dị iche pụrụ iche na mmụọ. Mana ụwa bụkwanụ nke onye metọ were isi ya buru, onye ọbụla buru nke ya. Egbo m nzem ọzọ, anyị ekenego unu, anyị sinu daalụ. Ndị na-esonyere anyị tata n'oge nkwalite Igbo na Maazị Chinwata Kwaku, anyị na-asị unu daalụ, ka ihe ọma meelu unu, na-ekwusi na ezinụlọ gị ga-achịkọta ọnụ. Udo na ịhụnanya ka anyị na-ayọ n'isi anyị niile na ezinụlọ anyị niile, na onye jee na ọ ga-ejete, onye pụọ na ọ kpọ iji wee nata ya amanarị nke o ji wee pụọ. Anyị na-asị onye afọ taa ka afọ echi. Ndị be anyị, lota na onye ya nọ bụ Maazị Chinwata Kwaku. Anyị na-asị biko ka ibinyere anyị aka na subscribe, metụ aka na mgbịrịgba ka ọ na-akụ mgbe ọbụla anyị gbagotere n'ikuku, inwe ike ka ị sonyere anyị. Chetakwa jee n'ebe mkparịta ụka ka ị dee ihe, abụ na onye na-ege sọsọ nke ndị ọzọ maọbụ na-agụ sọ nke ndị ọzọ. Dee nke gị ka onye ọzọ wee nwee ike gụọ ya. Daalụnụ ụmụnne m, daalụnụ. Anyị na-ekene unu rinne, anyị na-ekene unu dịka anyị na-eweta ya n'isi njedebe tata. Ka emesịanụ ka ọ dị n'echi.
larụ ọnụ n'udo.